Kaabo Ematu for TV. Igbo ekene m unu, Igbo mma mmanụ. Ndị be anyị kenekwa m unu. Vidiyo nke ụbọchị taa, ihe onyonyo nke ụbọchị taa, anyị wetara unu. Ihe anyị kpọrọ ya wụ ọ dị egwu. Ọ dị egwu. na-efe nwunye mmadụ na-eme just because of na asị weta sim card iji achat with ndị bute ụmụ nwoke na WhatsApp mana Facebook ewee nwude gị na mee ka na-afụ nkịta anya na ya ewee nwude gị jizọs ji otu a rapụ ya otu a just weta sim card just clear like this, clear otu a weta sim card nye ka iji gbaba ọsọ wee buo fence bube lada wee liwe elu gbana m ife ị na-alili gbana m ife ị na-agbara ọsọ fọ weta sim card ka ndị bụ njọs fụkwa ife ị na-eme na since nju January, this is only just 1 month and in January dị ife a isi ya gị dị bido na ọsọsọ aghụghọ ịba na kitchen ihe medokọ na kitchen throughout the whole night niile tili na ma anaba ọ na-akụzi ebe 11 or 12 wee gbakọtaba n'elu bịa dị na ozugbo every fucking day ịba na kitchen ka isi nne bụ kọkụ ihe medo throughout. That's why ngasị abata na-akpọzụ na fon ka ebe mepelu m ụzọ fon mmụta ya enweta ịma nnukwu na-egbu alam ịma nnụnụ a na-egbu họn ịma nnụnụ ebe ị na-eme call with boys na-achat with them fon ga-adị n'ọkụ 24 hours fon wụ dị n'ọkụ every fucking day na ihe nwunye mmadụ na-eme. Look at ife ọrụ ife onye ori na-eme ife nwa na-eme ife ọrụ ife onye ori na-eme ka nwa na-eme ife a. Look at pure ife onye ori na-eme ka nwa na-eme gbazianụ nwunye mmadụ gụrụ anya nwaanyị nje nụọ anụwa na-egoro anya na-efe ka nkịta si agbụ ya asị onye ori nkịta ya na-agbọzi ya asị onye ori na-eko mba neziere anya gbazianụ m ọbụla ọ dazie na mkpọ isi na ana gwanụ m ka mmekwu lukat kedu ihe m ekwu ọbụla ọ da-akpọ isi na lukat negoro na Chineke nna mekwalụ m ebele Chineke negoro m neziere anya negoro ihe nwunye m na-eme negoro anya gwanụ m negoro anya biko kedu ibe ndị isi wekụta n'ụwa nke a. Biko ọwụ na unu lee anya na ihe onyonyo a nke unu lere ha tinyere site na CCTV kamera. Ihe onyonyo a nke unu lere ugbu a ọwụ n'uche m onwe ihe ọzọ m hụrụ n'ime onyonyo ahụ maka onye ọbụla nwere angụl ebe ọ na-anọ ele nke ya. So ihe m chọrọ ikwu na vidiyo a wee bee ihe m hụ n'ime onyonyo a, ihe m hụ n'ime vidiyo a. Ịma abịa ihe a na-akpọ ego kịrịkịrị a na-eji azụ ihe bụ coin. Ọ na-enwe ihu na-abụ o nwere two faces to any coin. Onwe nke ọ ga-eme ihu ọwụ na onweghị ihu abụọ. Biko na vidiyo anyị na-ele anya ugbu a ọwụ na ileruo ya anya ọfụma ị ga-ahụ na onye anyị nụrụ ọnụokwu nke ya na n'ime ihe onyonyo a bụ ofu onye ofu ụzọ mmadụ na-abụ nọ n'ime ihe a gbasara sọsọ ofu onye wee onye ka kwuru okwu n'ime ihe onyonyo a. Enwe ihe bekee na-akpọ assumptions, enwe ihe a na-akpọ imaginations dịka otu isiri wee ghọta ya na otu isiri chee ya. Weregodi etiba anya n'ime ihe anyị lere inwe ike ịghọta ihe dị iche. Mmụọ na onwe m ihe m hụ n'ime vidiyo ihe m ahụrụ m danger.
ahụ danger n'ime vidio a mana ọ ga-amasị m ka ọ wụ na ile ihe onyonyo a ka ile vidio a bido n'isi ruo n'ọgwụgwụ ị ga-aka wee ghọta ihe m na-ekwu gbasara ihe onyonyo a biko ịga n'ihu. Aha m bụ Ogu Emmanuel. Ọ bụ na iwe onye ọhụrụ na chanel a, ana m anabata gị ebe o buru ibu. Biko ndị ochie na-esokwa n'anyị unu nwaka, biko unu echefukwala subscribe ma ọkwa na klikie like na YouTube chanel m nke a kpọrọ Ema24 TV ma ọkwa na Facebook page m nke a kpọkwara Ema24 TV. Ọ ga-amasị m ka unu gaa na comment section ebe ahụ edere comment. Onwe ihe otu ọbụla unu si ghọta vidio a ma ya emetere ma ya emeteghị, ma onwe ihe ọzọ unu chọrọ ka anyị tinye ma ọ bụ dịka vidio ọzọ unu chọrọ ka anyị mee, gaa na ebe ahụ detuoro anyị ya. Ọ ga-amasịkwa m ka unu were ihe onyonyo a tụsasịgharịa onye ọbụla, maka ọ na ilechaa ya eshia vidio a ọ dị ka onwe gị ihe ilere. So ihe ahụ ịhụ na vidio ọ ga-adịkwa mma ka onye ọzọ soro gị wee lee ya. Ọ ya wụ ihe eji asị gị na gị tụsasịa ya, gị share the video. Ịhụ gị ile anya nwere ike wụ na eleteghị m ihe onyonyo ọfụma, mana ihe m hụrụ wụ ịmago desperate young lady na-agba ọsọ ndụ. Ọ na-agba ọsọ maka ndụ ya. Ọ dị nke ọwụ maka ọsọ ya wụ onye mma ihe ọhụrụ n'ime ụlọ ahụ efuru o si na ya na-agbapụ, maka na enweghị ike ịgwacha m na ọwụ na ihe mere o ji teki o dịka riski o teki wee nụkwa ụdị fensị ọma na sekuriti bar dị n'ọnụ fensị ahụ. Obi aka ya o buru lada. So ị gasị m nọ maka na ọwụ sim kaadị asịkwa sim kaadị asị gị na ịsọspektịrị maka ọ na-echiti ịmago via WhatsApp wetu ụmụ nwoke ndị ọzọ. Nọ ya mere o ji teki ụdị riski a, bikos ihe a nwere ike ebe ọ na-ama fensị a, ọ bụrụ na iwọchi ọfụma ọ dara ada, ọ dapụrụ. So mmadụ amaghị ma ọ sụrụ isi n'ala ma ọ bụ gịnị. Ihe ọjọọ nwere ike ọ bụrụ na o mere mgbe ahụ efuru ọ daa ihe ahụ. Biko ọ ga-amasị m ka anyị ghara isi ka anyị jọji onye a sharp ka anyị ghara ịdị too quick ịbịa jọji wa this lady. Ịhụ gị icheki ọfụma dịka otu m siri wee ghọta ya. Ọ bụrụ na nwaanyị fụrụ na-agba ụdị ọsọ ndụ a, na ọ dị free n'ime compound ahụ, na ọ dị free n'ime ụlọ ahụ, na ọ dị secured, obi zuru ike. Maka nlegodu compound ahụ na ị ga-ama na ọ dị heavily fortified, ọ dị heavily secured. So isi ebe a gbapụ adịghị izi. So Obinna agwa m na nwaanyị a adịghị m sure na ọ dị free n'ime compound ahụ. O nwere ike ọwụ na ọ nọ ka onye nọ na prison, o nwere ike ọwụ na ọ nọ ka onye nọ na nga. Dịka otu ọga na-ekwu okwu na CCTV na-ekwu okwu na vidio si na-ekwu, ọ bụrụ na nwaanyị a wụ madam nwere okwu aka ya n'ime compound a, ọ ga-enwenụ access. Ọ bụ na ọ chọrọ isi na geeti pụọ, mgbe ọ na ọ chọrọ isi na geeti pụọ, o si na geeti pụọ. Kedu ihe mere na o ji osinwu na geeti? So enwere ike ile anya ọfụma ịhụ na akpọchi geeti akpọchi chiriki dewe somewhere, maka onweghị access to gate. Ọ na onwe access isi na gate wee pụọ ka isi na gate pụọ. Mana ile anya ọ dị ka onye abarikade. Gịnị mere ọ ga-eje take expensive risk a? Isigo otu agbakọ ya n'onwe gị. Okay, o take a very expensive and dangerous risk ka o wee nwee ike escape save ndụ ya. So obi m na-agwa m na ọ dịghị free n'ime ụlọ. Ilekwana anya ọfụma, ọ bụrụ na ihe dịka na ndụ nwaanyị a dị mkpa na ndị nọ n'ime ụlọ ahụ, adịghị m sure na mgbe nwaanyị a chọrọ iteki risk a, because ihe ahụ suicide attempt. Ihe mmadụ iji aka gbuo onwe ya, fence efuru ọma. Nwaanyị for that matter ọwụ nwoke o. Ndị na-eteki ụdị risk a wee ezigbote ndị oshi. Onye nwere ike iteki ụdị risk a bụ somebody life ya nọ na ezigbote danger. Ok,
oke mgbe ịfụ nwaanyị a na-achọ ịma fensị a kedu ihe mere na ọnwụ na ndụ nwaanyị a dị die mkpa gịnị mere onwe ha ofu onye gbasiri ike ka mgbe afọ maka anọ na-awa ọchị ya o buru lada na-achọ lada buru lada tinye anọ na-awa ọchị ya gịnị mere ofu onye agbasighị ike stọpụọ ya kwụsị ya maka na ihe ahụ ọ chọrọ ime dị very dangerous at least ka akọwagoro ofu onwe ofu onye gba nọmbọ dị ya maka ama na ọwụ sọsọ ofu onye nọ n'ụlọ ahụ ka ọ ghara iji aka gbuo onwe ya maka ọwụ na ogbuo onwe ya in that process ọkwa dị ka a ga-eblem ọ dị ka a ga-eblem o nwere ike ihe ifuru anaghị eti sim kaadị asịkwa sim kaadị asị gị nwa ya nwere ike ọ dị enwe attention n'ụlọ o nwere ike di enwere ike ma ya mana na ọ nọ so ọwụ na accusations ndị ifuru a na-ekwu okwu na ọwụ na ọ dị entirely true adụmekwu na enwere ike eziokwu adịghị ya eziokwu nwere ike ịdị ya mana ọ na-adị m ka ọ wụchaghị sọsọ ihe ifuru a na-ekwu after all nwaanyị onweghị mgbe eji mee ya accuse of igbu anybody adị m sure na o put life of anybody in danger but na anya na ọ na ha agba mbọ ka ọ zọpụta isi nke ya ka ọ zọpụta ndụ nke ya so ile anyị fụna ndụ nke ya wee ihe ọ na-achọ ịzọpụta na vidiyo a ma ileruo ya anya ọfụma onwe onye care, nobody cares. Only try to protect this lady because the said husband, onye nke kpọrọ onwe die, the very busy na CCTV camera na record. Probably ka onwe video ga present ọ na nwaanyị ji aka gbuo onwe ka enwe proof no nke nwaanyị ji aka gbuo onwe. Adịmekwu na whatever thing na mere accuse of no ezigbote ihe ka ọ. Mana adịmekwu na ka save godo this woman first, aka save godo ndụ ya before kpọtazie ya bi ga-ekpe ikpe kpọta ya na Palace of Justice gị ebe ga administer justice on her. Oh no, Jem, before I blame one more judge at this lady, o kwesịrị ịbịa ji ọnụ ya kwuo her own version of the story. E kwesịrị ịnụ from her. So ka anyị legodo anya this way. Oge ụfọdụ anyị nwawo Igbo businessmen anyị na-esocha akọsụ ụfọdụ problems ndị a n'ime marriages anyị. Ịmana ụfọdụ mmadụ na like play God, claim Chineke abịa na their relationships and their marriages. Ihe anụ ndị na nwunye ha na-achọ ka ha play the role of God. Ha na-achọ ụfọdụ mmadụ na-achọ ka ha lead onye nwe anyị into temptation, ka ha dubie n'ọnwụnwa instead of ikpe ekpere mago for God not to lead them into temptation. Dịka otu o si kụziere anyị n'akwụkwọ nsọ mgbe ọ na-akụziri ụmụazị otu esi ekpe ekpere. Think na book of Matthew. I ga-asị na too far dakwa claim ụmụ ya pastor ndị a. Nwekwa pastor ọnwụ kama agwa nga ebe ị nwere ike ịchọta ihe ha kwuru. Iji maatụ, kedu ka ị ga-esi chọọ ịnwa Chineke oge ụfọdụ? Ị ga-ahụ nwa agbọghọbịa ị chọrọ ịnụ. First of all, ị chọọ ka ọ bụ ụzọ dịrị gị ime tutu ị ga-mee ihe isi ị ga-akwụ ụgwọ isi. Iche na ihe a wee egwuregwu ịjụọ mma nke nwoke na parents efu na ha dị in support. Na nke nwaanyị ga-ebu ụzọ jeje tutu ime first. Without check na ọ bụ ụzọ dị ime before aga mee ihe isi ọ guarantee na ọ dị ime ahụ na a ga-amụ nwa ahụ. Ọ guarantee na ọ na-amụ nwa na nwa ga-survive. Ọ guarantee na in the process of ịdị ime ahụ na isi nke nwaanyị enweghị ike ịtọ na ya. Enwere so many questions gbara ihe a na-ekwu ebe okirikiri. Anyị na-alike ịnwa Chineke onwe ebe o buru ibu. Ịma na enwere ihe dị ka mgbe ọ bụla ime insist na ịchọ ka nwaanyị bụ ụzọ dị ime tutu ị ga mee ihe isi ma ọ lụọ ya, o nwekwara spiritual effect. O nwere ezigbote effect. Maka ihe a nnukwute ọnwụnwa dịrị onye nwaanyị eche ịfụnanya. Asị gị nọọ iwu na ihe niile bịa dị ga-ebu ụzọ wee dị ime before eme ihe n'isi ha, ma ọkwa nnọọ anụ oge ibido dịrị ime ozugbo. Jekwa ka a ga-achị eke na Baịbụl bido na Genesis ruo na Revelation, ndị niile nye nsogbu na Baịbụl, ndị niile dị stọpụrụ na Baịbụl,
ime siri nne ha ike bifo amụọ ha ha abịaghị bido mụọ nwa ozugbo gaa cheki ọfụma mma ha nwechaa problem ụfọdụ notere aka bifo ha ebido tụ ime mụkwanụ nwa ahụ nwa ọwụrụ nwa ka nwa maka nwa na-enwe grade enwe nwa nwee ụmụ enwere nwa nwee ụmụ so ọ bụrụ na anyị na-ebi ụdị ndụ a o nwezie mgbe consequences bịaziri na-akụrụ anyị aka n'ọnụ ụzọ anyị bido tiwe mkpu onwe choice ọzọ inwe than ịdị busy rekọdụ ha CCTV kamera otu ahụ ịhụge so ka anyị megoro assume na onye nwe vidiyo a nwoke wepụtara vidiyo a nwee ike ọ dị right ihe ọ na-ekwu eziokwu mana chekwa ọfụma ọwụ na-enweghị action o there will be no reaction o nwekwa ihe mere ede ji bee nwee ụfọdụ ụmụ nwoke ọha architects of their own problem ọha nwa butere ihe na-achụgharị ha ọkachasị anyị nwawo ndị Igbo men ụfọdụ n'ime ha da like iri dị beyond the lines ọ na-abịa n'ihe gbasara alụmdi na nwunye befe iche ịlụ nwaanyị ịhụgo otu omume onye ahụ dị eziokwu enwe Chineke ewu nwe mgbe ị ga-ahụchi ihe niile mana o nwere certain things ọ ga-emewo na ịhụ ị ga-akele Chineke maka igosi gị sayensị ndị a mana most Igbo men believe na ebe ọ na o ji ego na ọ ga-eji nwe ego wee transform onye ọ ga-eji nwe ego wee change everything about her so anyị na-ignore carry this dangerous science mgbe ọ na anyị chọrọ ịlụ nwaanyị ma mgbe ọ na nwoke na-agba mbọ ka ọ lụọ nwaanyị mgbe a na-anọ na courtship period before marriage ifu sayensị ndị ahụ ifiluo na ego gị ga-echenji those signs o nwere ike onye ifu na-eti mkpu a na mgbe ọ chọrọ ịlụ nwa o nwere ike ọ na-agwa this girl okwu nwa eburu foonu otu a ka ọ na-apị pete mpim onwe ihe o ji ekpọrọ ọ lụọ ya zụtakwuorie ma foonu adị ya maka anyị kwenyere na ego that money can do everything money can change everything money can even buy love o nwere ike nwa na-egosi na ya hụ ya n'anya still o were ga ego maybe pịakasịa mmụ ya na mpịa na ụmụnne ya maka asọtụchago ha abịaza na-acha nke nwaanyị ọkụ onwekwa ihe ga-eme ka ị ghara ịlụ onye ahụ amakwa m ihe na-akụ ihe ahụ chekikwa n'ọfụma many Igbo men believe na ebe ha jide ego na ha ga-alụ dị ka nwaanyị ọhụrụ na ha chọrọ eziokwu ọ dị possible mana onye ahụ ifilu na ị ga-alụ ọ onye mekiri for you ịdị sure ichekigo ọfụma so ya mere ọbịa ụmụ negative signs ndị a mgbe ha na-afụ ya before aga ime ihe n'isi nke nwaanyị ọkụpụ ọ dịghị interested ị na-ekwugodi onwe ike ghọta gị dịka ịmago onye iro ma ọ bụ onye enemy so I believe na that time of courtship na abanye marriage na ịmago ego can take care of any bullshit ichekie ụfọdụ Igbo businessmen na-anụbeghị nwaanyị ọ na ịjụọ ya ọ sị gị na ya ga-alaike ịnụ nwaanyị mgbe dị otu nye gị date nye gị time nye gị awa nye gị day mgbe ọ chọrọ iji anụ nwaanyị asị if na ọ Chineke maka ọ ga-eme time ahụ o setịrị for himself ruo onye ọ na-apụtarụ na onye ọ na-adị possible mgbe ahụ ọrọchi atụ aka sisi kọpụrụ ọrịa ya onye ọ na-adị possible mgbe ahụ ọ sị na ọya ka ya ga-anụ without a mind maka na ọ chọghị disappoint onwe first o choose go date time and everything nwedị ihe dị ka process of involve God si Chineke ka uche gị mezuo n'ihe a m chọrọ ime ka aka gị dị na ya ime ka eshọ na aka Oluwa dị na this process mba ọwọ part of our time ụfọdụ ụmụ nwoke na-eme anụchakwala nwaanyị a na-ahụ ha dịka a na-ahụ ụmụ ya dịka properties otu ya mmadụ si ego a very big plasma TV dọwa n'ụlọ ma ọ bụ oche ma ọ bụ gịnị otu a ka ha si ahụ nwunye ha nụrụ arụ no feelings no attention nothing ehụkwanụ nke nwaanyị a nụrụ ala enweghị ọnụ okwu
kechie ọnụ chikwa taa mechie ọnụ iwe onye ọkwa nke ọwụ na egote m Hollandis mmadụ ọ ga-ama m Hollandis n'ukwu ụfọdụ ụmụ nwoke anyị nwere ezigbote ọnụ ọjọọ ụfọdụ na-erelease bọmbụ n'ọnụ ọwụ na ụmụ a nwanne gị nwoke ọ ga-abanwe university onye ga-akwụrụ ụgwọ university unu eji onwe nke unu debe onwe nke unu fanye ma oke afara kama mechie ọnụ ebe ọsịsọ a na-ekwu okwu isi okwu na-ekwu ụfọdụ ụmụ nwaanyị enweghị ọnụ okwu na be di ya ndị nke nwoke nụkwa n'anụ nwe onye nwere time maka nwunye ịma na dịka otu isi kwesịrị inwe idea na the first wife of an Igbo businessman awụkwa nwunye ya dịkwu na ntị first wife of an Igbo businessman awụkwa nwunye first wife ya awụkwa business ya o nwere ike sacrifice nwunye for his business mana o nwere ike sacrifice business for the wife ama m ihe a na-ekwu ụfọdụ ama like ya mana ọ ka mma ịma na ịmatụ TV channel here anyị na-agba direct ịghọtago so hapụ ihe a ga-asị gị hapụ ihe gị na nwunye gị so gị ọwụ nke nwaanyị ọ baghị uru ka ị bịa gbawa mbọ na-achọ obi dị gị ma ị ga-enweta ka ọwụ number one mba you will always play the role of the second fiddle second ka ewu so second gị ahụ convert ya to first ọkwa na ikpe idea ị nwekwa ike ewu first in the heart and the mind of a typical Igbo businessman first wife ya with the business ọ na-eme so gị wee try ịgbadị mbọ n'ọnọdụ ka ije nọdụ ana n'elu ịmago sitting on a keg of gunpowder atryla bido mana ejiwe second position gaa mana ejiwe maka ndụgo atrykwala many other thing karị nke ahụ ifugie maka first wife ya o business ya ifugie so at the end of the day efu nwaanyị dị very lonely efu nwaanyị afọ na-eshiri ụlọ mee everything dewe ego eji esi ihe eji esi ihe niile atọgbọrọ nwaanyị anọrọ very lonely onwe onye ọ na-ekwusara okwu onwe onye na-ekwu iri okwu efu na ọ nọ na typical prison onwekwana na-emetụ ya aka di ya nwere efe maka the woman ụdị mmadụ anọ like this gịnị mere na ekwensu ama ha chọrọ ya bịa kụọ aka n'ụzọ bata because onwe na onye batara ọ bịa na ọrịa mee ya onye ịbụọ gịnị mere na ekwensu ama ebughị uche na bụrụ nu fonu gị ahụ chọwa ụfọdụ your old school boyfriends chọwa ndị gị na a na-abụ na cool before unu na communicate godi ka a na-ekipụ gị busy maka na this anụmanụ ajeje kpọrọ gị kpọbata n'ụlọ enwe time for you before you know it nke nwaanyị eburu phone kpọwa ndị na-ada akpụ ya chọwa contact ndị na-achụ ya bido communicate with them because o need somebody ya na somebody dị na-ekwurịta okwu ịghọtago need na-enwe conversation with people. Why you jeme like that? Oh, maka na a lonely woman ọ tọgbọrọ di enweghị time for her. Ọ na efu ụdị taa ụfụ ụmụ nwaanyị Igbo especially ndị a di ha na-emewe ọfụma na-ata na marriage imepụrụ ebere o nwere ike gbafee with the 2022 latest Jeep were gold na ihe niile na-achịsi everywhere ifu ihe ọkọ ihu starch ka custard gba mkpụrụ ị na-awọnda zikere ihe iwe this woman onye ọ na-ekpe ekpere ka dị otu ya dị ịma ihe niile efu make sense to the woman maka na gịnị onweghị attention no love onweghị ihe otu ha na-akpọ partnership ma ọ gịnị onye na-anụ enwe time for her enweghị feelings from the husband nothing or just ọtọgbọ like that ke nwoke osi China ọwee Hong Kong osi Hong Kong nara Europe osi Europe otu aka ọ na-agbagharị up and down asịkwa m na ịgba mbọ jeje kpata ego adịghị mma ọbụkwa ihe m kwuru because ada agba aka ada ebu ọnụ eme love mana o kwesịrị ọbụ na nke nwoke bata those times a n'ọnọ gị nwa obere oge nwekwa na ịnọ with madam ọ tara ya make up to her ọkawa ahụ mee ya ka ọ dị memorable ọkawa ahụ metu ya attention nke ọ batara maka one few days ifuru ọ ga-anọkwa with madam otu aka phone ịtọ na ịnọ wụsara o nwere ike before ọmafe aka ka o konye madam aka no MTN ring ya
wachitekwa aka azụ before si madam kedu nke na-ememe ma ọ ka anyị gwurie glow adịghị ya ọ bụrụ ofu onye na-eshipụrụ ya ọ bụrụ ofu arọba ma ọ bụrụ ofu enyi ya nwaanyị ma ọ gịnị ịghọtago nke nwaanyị na ozi ọ na-amasị ọsụ ọ na-amasị ọsụ otu o jekwa travel abata ọ werekwa fonu ọzọ ka nke ọ na-eyizụbu nyekwa ya nke nwaanyị ejekwa gbado anya werekwa mụọ boyfriends na mụọ ndị enyi ya were wụbakwuo n'ime fonu ndị ga na-ekipie busy maka na nke nwoke nwee time ka emeke up for those lost times those periods n'ọnọ ya gịnị ma na idle brain aga ahụ devil's workshop ọ ga-ahụ ya efugie a married woman na-ade enjoy attention ma affection di enweghị time imeke up for those times ọ dị absent mgbe a ka ọ ga-ebido gewegasị ụfọdụ voices dị aṅa mgbe a ka ọ ga-ebido sowe ewu na-ata ji ịma na ewu na-ada ata ji sowe nke na-ata ji obido taba ji mgbe a ka ọ ga-ebido sowe ewu na-ata ji maka na onweghị onye nọ nso di enweghị time for her ọ bụrụ na iwu na ịlụ nwaanyị bịa shapadie ịmago bịa waa ya ụkwụ nwezigo ebe ị ga na-aga mba obere oge ahụ inwe mee ya ka ọ dị ya were quality time with your wife inezi anya WhatsApp friends echi everywhere ada achọ ha achọ ọ ya mere ụmụ nwaanyị ndị Igbo di ha na-emewe ọfụma many of them ji asọfe ebe o buru ibu they suffer a lot agwaghị ha na-afọ agwaghị ha na pass through inwe ike iche ma wasị ka m pịakwaghị ofu nọmba ka a na-elizeru na ofu nọmba ifuru ị nwere ike were an Igbo businessman na-eme business na-emesi ihe ike ruo ma 100 dekin gị ma gịnị ifu an ordinary street barber onye na-akpụ isi na street unu ma ọ street dị close to nke unu o nwere ike ime nwunye gị narị affection o kwesịrị inye gị maka na simply ka nwaanyị a gafee o cheta na o nwere some part of her hair na-edoziri ọfụma ọ baa na barbing salon biko ka m wee godo kombu a wee dozie isi a oh no problem before you know it attention ebido shift wee efu an ordinary businessman agbajie gị aka an ordinary barber na-akpụ isi na street nwunye gị na obere n'ụlọ pịam ọfụ ana na-epụwago ọmapụ kwado jee na barbing salon a jeje nọdụ tupu ụkwụ ebe a ka ọ ga-anọgide this boy na-akpụ isi ọ ga-akọju oyi isi enwe ihe na ọ gaghị akọfụ ya nke nwaanyị a na-achị ka ewepụ memory card brain ya ọwụ fault ya because onweghị nothing onweghị dị ka any attention so this guy na-akpụ isi and the man and na-akpụ isi in the afternoon onweghị time onwe ụdị time a na-ada enwe inwe ike dị surprise ji obodo oyibo bata were fonu nye nwunye gị before 1 week ọ gwaghị na a narị ya n'ụzọ ejikwa wee pụọ akụkọ ịma na ụmụ nwaanyị na akụkọ na a narị ya fonu n'ụzọ ịma na o were fonu nye onye a na-akpụ isi inwe ike fụ baba polo igo na Hong Kong isi well ọwụnụ sọsọ gị onye Igbo na-eje Hong Kong ịma na polo anyị fụ nke ahụ zụrụ nwunye gị ịjụọ ya gwa gị na ya jikwa wee kpasa ya ikuku jikwa wee buru akụkọ na mụ ụdị mmadụ na-ada afọ biko m na-ayọ butuonu nweenụ time for your wives maka onye a na-akpụ isi na-enye ya every attention nke nwaanyị chọrọ ọ na-akọrị ụmụ akụkọ dị aṅa mago ga na-ateko ha fancy akụkọ ga na-etripie n'inwe time for maka ihe iche na-atọ nwaanyị ụtọ ọgwụkwọ ihe na-atọ ya ụtọ chemọwụ ije goro iPhone 100 na gịnị were wụsara ya goro latest TV na akwa na ihe niile a wụsara ya ndị adịcha mma mana ọ nwere ihe na-aka atọ ụtọ karịa ihe ndị ị na-ekwu ide enye ha na tin so ị na-ekwu ihe ahụ eziokwu ihe ahụ ya na-atọ ọchị ọ bụghị ihe amụ ka ọwụ so ị na-ekwu eziokwu so kawa ahụ nwee efe for your wife ọkwa na ịgawa ịlụ nwaanyị anụ cheki ọfụma onwe sayensị efuru na-edoghị anya pụtaba n'oge maka mmadụ ijeje mawa fensị pụtaba n'oge maka mmadụ ijeje rapụta gị so ọ na ị na-evidiyo ọfụma efu na ihe awụ somehow
maka onye na-ekwu okwu a tinye CCTV kamera na be ya wụ ogbenye ka ọ bụ efu otu esi rụọ compound efu na ọ bụrụ public house ya bụ ebe abi that means na the man na-egbutenwu ihe ọ na-eri enwere possibility na nwunye ya nọ prison ka ọ nọ instead of n'ụlọ mmadụ o nwere ọnụ okwu ya nwere ihe ọbụla ọ ga-ekwu so eziokwu anyị nwawo ndị Igbo anyị na-aghọta ya that na money can take care of any bullshit but money cannot buy love ka m gwakwa unu nke na-eme eme ka ọ jigodo oyi biko unu echefukwala subscribe ịmago click kwa like na my YouTube channel Ima24 TV biko unu like kwa na Facebook page anyị ebe ahụ ese mgbịrịgba notification bell unu pịa ya aka so that mgbe ọbụla anyị nwere video ọfụrụ ka unu soro anyị ka iso na ndị iziga watch video ahụ biko were video a tụsasịa ya ọ bụrụ na ị lecha ya share video a o make any sense share ikwu na ibe friends even ma ndị enemy ịghọtago nwa onye ma ebe ikwu bụ politin bak eje ahụ n'uche m anyị ga-emeet anyị ga-afụ na my next video ọzọ na-abịanụ ibe ekenekwa m unu Igbo mma mmanụ bye bye